Ya, ana m ekene onye ọbụla nke na-esonye m na this afternoon. O nwere ihe m chọrọ ịjụ ndobe anyị. Why always Evangelist Ebuka Obi? This our brother Skibo comedy kwuru maka Evangelist Ebuka Obi last week. That last week ahụ o kwuru maka Evangelist Ebuka Obi. Many people came out. In fact, our brother Skibo nwere many enemies. That day, many people are na-eme video na akpara ya. A lot of people started doing video against our brother Skibo comedy. Because of okwu abụrụ okwu imegide Evangelist Ebuka Obi. Many people binye na akpara ya na akpọ ya afa dị iche iche. What is our problem? I want to know what is our problem. Now today, this Roseus comedy binikwa today made video about Evangelist Ebuka Obi, and the video our brother Mele oku against Evangelist Ebuka Obi. On Mele be 1 hour, 2 hours, 3 hours. Many people, Matthias says like a video goes we make live video. Many people will make video against our brother Roseus. Many people are not barrier. I watched many people make video about him. So because of okwu maka Evangelist Ebuka Obi, onwe enemy now. Many people na barrier na send them message, na make video na barrier na normality na akpọ ya ọtụtụ ihe dị iche iche. Kedu ife o mere? Okwuru uche nke ya. Okwuru uche nke ya. Una we na barrier na akpọ ya ihe dị iche iche. The same thing to our brother Skibo comedy. Last week, I saw many videos, many people na akpali this young man, na akpali na akpọ iyi dị iche iche. Kedu ife o mere? Ọ bụ because of okwu maka Evangelist Ebuka Obi unu ji akpali ya. I know myself. I know many people. They send me message. So why am I talking about Evangelist Ebuka Obi every day? Make video na on video here. A lot of people, but I try to make other side. Man, my question bụ anyị bụ ndị Igbo ọ na-afụ nwanne anyị nọ on top. Anyị ga-enye ya aka ka ọ nọ n'aba ahụ ọ nọ. Ọ bụrụ anyị ga-enyere ya aka ka ọ nọrọ that praise. Why? Ọ ji agba afụ nwanne anyị on top. We are fighting na-agba mbọ ka anyị dọtuo ya. Afụ nwanne anyị Chineke gọziri. Chineke nyere onyinye amara nọ n'elu. Anyị na-agba mgba na-adọtu ya, na-adọ ya ka ọ dọtuo. Mara na the house enemy is the worst enemy mmadụ ga-enwe. Ụmụnne gị kpọgasị, ụmụnne gị na-akọcha gị, ụmụnne gị na-akpọgasị mgbe niile na-ekwu okwu ọjọọ about you. Ndị elu bụzi ndị ga-alike gị. Biko ihe a adịgo too much na social media. Onye ọbụla binyere ọtọ ozugbo kwuo okwu about Evangelist Ebuka Obi, kene ya, ọ kwuo okwu dị mma maka ya, ife onye ọ na-ebinye kpọrọ person ozugbo, kpọrọ person iyi. Ọ bụrụ ihe anyị kwesịrị ime. Anyị kwesịrị ka anyị fụ nwaanyị n'anya. Anyị fụ nwanne anyị na-eme ọfụma, anyị enyere ya aka kwado ya. Ọ bụrụ anyị fụ nwanne anyị na-eme ọfụma, anyị na-agba ya mgba ka anyị dọtuo ya, ọ dịrọ mma. Ndị Igbo ka anyị nwee n'ofu obi, nwee ịfụnanya ebe mmadụ ibe anyị nọ. Ka anyị nwee n'ofu obi, nwee ịfụnanya ebe mmadụ ibe anyị nọ. Ka anyị kwụsị all those things anyị na-eme na social media, Facebook. Ọ bụrụ sọsọ anyị nwere use Facebook. Many tribes na-use Facebook, mana anyị na-make noise too much na Facebook. We are making a lot of noise on this Facebook. And the noise anyị na-make we egbu onwe anyị mgba, egbu onwe anyị ọtọ n'ilo bụ ihe ụmụnne anyị na-emekarị na this Facebook. Igbo onwe anyị ọtọ na-ekwu okwu against our fellow Igbos brothers and sisters. Now in fact, na-akpara onwe anyị na social media all do too much. Let's stop all those things and love one another. Let's stop all those things. This young man, nwere ihe ọjọọ mfụrụ o mere na ọ bịara kwuo okwu this morning. Unu ebido mee video na-akpara ya. That's it. Let's stop all those things. Let's love one another. Ibo onye omenala, Ibo a Christian. Let's love one another. Even in the scripture, Bible kwukwara ya.
You get it because of you believe in omenana. In a omenana. If you want to go be Christian every day, in a balia, in a boy, in a chocolate, in a chodan for ya. That is what Bible even tell us to pray for our enemy. In our brothers, our sisters, because of even unbelief. Let's stop all those things. All go too much na Igbo. It's too much. Let's stop all those things. And only fools of video how Matthias Ezeaku. Matthias Ezeaku is a founder, is a general overseer, or he with a hatred everyone name. Ewa bidole will all joy. When you many Igbos now. As long as they be Christian, even the handmade video more many things more. Let's stop these things. Thank you and God bless you.